ụmụnne m o mekwenụ chifuru n'ụtụtụ a nsị ka ngagharịa ihe a nnọkịta ọkwa obosi anaba anyị amaka ụmụazị onye gafete gosi gị good morning ịza good morning ụmụ ọma hey fugon onye ka m na-asị n'ihe a nnọkwa ụkwa na be anyị aka mgbadata onye na-asị na ebe a ka m je na-echasị anya agaala m everywhere wee sị na be anyị ụkwa be anyị akwụnufu ka ebe niile si ama onye ka anyị ji si Igbo amaka onwe ebe dị ka Igbo hey ebe akwụwụ unu enu anya na-akwa na-ada neka anya nekwa ọkwanụ skes kapas nwa a na-ekwu a na-arụ ya n'ebe niile Ọnịcha ka nnụ ihe obosi ndewonu ndị niile na-ege m ntị akwụnu na-aghọta ife m na-ekwu asị m na ndị Igbo na a na-azụ ha azụ azụrụ ndị Igbo azụ anyị bụ ndị nwere obi ọcha obi anyị na-atọ sinsi ụnyaahụ anọ m nnọọ na-emekwata m na-eli enwe m ihe ọzọ nlicha na-ebu hai ewo moto akwụrụ ebe niile onwe na onye na-asị gị ha arụgide ụnụ arụchikọrọ ma gọta enwede ebe esi ebe moto nwere ọ na-apaki eyayaya na-ekwu ya a na-esu ebe niile bụ egede chefu obere efu onye ọbụla nọ n'ụzọ ngidi n'ọsọ ngidi n'ụzọ ndị Anambra unu na-ala ike ego shọpụ niile emepesịana nwedị ọgbakwa ka alalụba ụla na-ekwugharị na-etigharị ma ụmụaka ma okenye onye ọbụla nọ n'ọlụ ma ndị agadi o nwere ihe ga-strike unu ka nkọlụtụlụ unu ga ha afụkwa ihe m ga-egosi unu nkịta ọkwa n'ezianụ di na nwunye agadi nwanyị agadi nwoke ha pụtagokwanụ n'ụtụtụ onye ọbụla sị ha sịzịa gị gịnị afịa shọpụ emepegokwa ebe niile ọ na-azụ ya na nwunye mmadụ dị good morning biko ndị ọma na-ege ntị hey obi na-atọ m onye si na Igbo adịrọ mma ya bịa kwue o nwerekwa na anyị na mmadụ ada adọ biko asị m na ka m jiri nwayọọ prank my mother-in-law ọkwa ma mother-in-law ka m chi abịa aga m enye my mother-in-law ọgwa na unu okwu ka unu fụ nsị ka m gbara bịa ịmakwa anapụtara m nọọ wee nwayọọ jee nọ na họtel wee rụzie n'ụtụtụ a sị ka m bịa prank ọ gada ama na nna abata wee bata ọ ihe m chọrọ ka m mee ya ọ ga-adị egwu taa ya unu ewekwana iwe mụ na ya ṅụrịsịa unu gwazie ya kwusala unu okwu ọ maka mgbe unu ga na-ekwusala ya okwu ka unu makwa na mụ na my mother-in-law anyị na-abụ na-adị kọdi anyị na-adị na mma gị na mother-in-law ga na-adịkwa na mma nkwa na unu ada adị jee dozie mother-in-law gị na ya na-adị na mma ihe ga na-adịrị gị na mme ngwa nke ọ dị bye bye ụmụnne m cheenụ m unu ga-afụkwa the prank